bụla chi egbu onweghị mmanụ ibe ya pụrụ ime ya. Ya mere onye rahụ ụra n'abalị dịla ndụ tegara n'ụtụtụ ya kelee Chineke kere ya, n'ihi na chi nwee ndụ chi nwekwana oke. Ihe ọbụla ime ga taa aka Chukwu bịa. Omelu ụwa na bọọla chie, na bọọla chie, onye bụrụ chi kelee n'uchi ya. Omelu ụwa na bọọla chie, na bọọla chie, onye bụrụ chi kelee n'uchi ya. Ebe anyị nọkwa gụgụ egwu, anyị gwara ụmụnde eze agwa si onye jiri uwe mere n'anya ọnụ, n'ihi na elu ụwa jikwa ndị mọsụ mọghara. Ngwere digo lulu ya mara onye kpọrọ ya okwu. Alụbeche ndụ gbanọ mekpa m je menụ n'elu ụwa na bọọla chie, onye bọrọ chi kelee chi ya, n'ihi na elu ụwa jikwa ndị mọsụ mọghara. Osisi ukwu daru ala le nwanyị arịala elu, ị na-awụda alụbeche ndụ gbanọ mekpa m je menụ n'elu ụwa na bọọla chie, onye bọrọ chi kelee chi ya. Ụgbọelu ụwa na bọọla chie, na bọọla chie, onye bọrọ chi kelee n'uchi ya. Ụgbọelu ụwa na bọọla chie, na bọọla chie, onye bọrọ chi kelee n'uchi ya. Ebe anyị nọ na-akụghị egwu, anyị gwara ụmụnde eze agwa onye jiri uwe mere n'anya ọnụ, n'ihi na elu ụwa jikwa ndị mọsụ mọha. Ma nwere bido lulu ya mara onye kpọrọ ya okwu. Alụbeche ndụ gbanọ mkpa m ji ebe n'elu ụwa bọọla chie, onye bụrụ chi kelee n'uchi ya. Oshiri ụzọ nne ya siri ja ya chi ufe efe ya ụwa waya onye zijikwa nna bụ ya aparala mmanụ ọgwụgwọ onye ite ya esere abụọ, mana ha mara na wishi foto anyị ga na-egbu ọhịa. Imo State na bọọla chie, ala Owerri na bọọla chie, Abia State na bọọla chie, University Obareze si na bọọla chie. Ndị nọ n'Igwe ka nọ n'Ịcha ahụ na Pụtagụla, ndị nọ na Calabar Obareze si na bọọla, ndị n'Enugu Anambra State, ndị nọ n'Eko Obareze si na bọọla chie. Ụmụnne anyị ndị nọ n'Alaba, ụmụnne anyị ndị nọ n'Abuja, ụmụnne anyị ndị nọ na Batuwe, ụmụnne anyị ndị nọ na Bayelsa. Ebe anyị nọkwa na-agụgụ egwu, anyị gwara ụmụelu ụwa agwa sonye ji ụlọ uwe mere n'anya ọnụ, n'ihi na elu ụwa jikwa ndị mọsụ mọghara. Ngwere digo lulu ya mara onye kpọrọ ya okwu. Ị na-awụda alụbeche ndụ gbanọ m ihe m ga na-eme n'elu ụwa ya na bọọla chie, onye bọrọ chi kelee chi ya. Ụgbọelu ụwa na bọọla chie, na bọọla chie, onye bọrọ chi kelee n'uchi ya. Ụgbọelu ụwa na bọọla chie, na bọọla chie, onye bọrọ chi kelee n'uchi ya. Ebe anyị nọ na-akụghị egwu, anyị gwara ụmụnde eze agwa onye dị n'uwe mere n'anya ọnụ, n'ihi na elu ụwa jikwa ndị mọsụ mọha. Ma nwere dị n'olulu ya mara onye kpọrọ ya okwu. Alụbeche ndụ gbanụ mkpa m ji ebe elu ụwa bọọla chie, onye bọrọ chi kelee n'uchi ya. Onye bụrụ chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ, injinia bụrụ na ọkwa ezi. Aga m azọ ọchịchị, aga m ahụ gọvanọ ma ọ prezidenti echi ọkwa ma m dị ndụ. Ihe niile wunye chi n'aka Chukwu. Ya mere onye bụrụ chi kelee chi ya.
chile ọkwa mamri ndụ aga m eje sukulu onye ọma ga m agba moto echi magịrị ndụ n'elu ụwa niile onye dị ndụ onye na-ekwu okwu ya mere gịrị ndụ n'elu ụwa zabụrụla kelee n'uchiko alụ meche ndụ gwakwa m ihe m ga na-emekwanụ n'elu ụwa ụna bọla chie onye bọrọ chi kelee chi ya na bọla chie enyi ka nwanne ala onye nwe mmanụ jikwa kpọrọ ebe chi sụpụrụ ya amama meje n'anya o jere izu ihe bara ya ama meje n'anya o jere jizu ihe bara ya o je mara ri obibi olule ifima nwagu nemle ama meje n'anya onye nne ya jere anya ya obi mana na sanda anya yola onye nna ya jere anya ya obe mana na sanda anya yola jemani ya mana onye nọ na-eche ya jemani ya mana onye nọ na-eche ya onye nne ya jere anya ya obe mana na sanda anya yola onye nna ya jere anya ya obe mana na sanda anya yola brother oya ka no nye nwura mma ama meje na ya o jere jizu ihe bara ya ewu nwanne kebo ewu mama ne mụrụ nwa anne mụrụ nwa lala nne mụrụ maka elu welila mama mụrụ maka obende jile cha biolebo anne meje mo nelila onye nọ na-eche ya jemani ya mana onye nọ na-eche ya onye nne ya jere ahịa ya obe ọmara na sanda ya yola onye nna ya jere ahịa ya obe ọmara na sanda ya yola izuka mma na na-eji nne m ọhụ bụ jari yo jinari godo mọdụ ya fure oje wa prezo nyoso ga moso nwanne ji eri dukpọkụ onye ọbụla enwe nne n'elu ụwa biko oge narị ọba chi kere gị ochukwu kale cha mama nyalalo amama mụrụ ụmụaka ijemana obembo jikojo sima aloe rani nora melu wa brother oya kanu ne
nujemna ayabo. Oh, nujemna ayabo. Oh, ongo jari anyi ayabo. Oh, nebeje mono ayabo. Jogu bonite yesere na boya ayabo. Oh, onye ọbụla ya nwanne ya nọ n'ụbọ maọkwa na esemokwu ezinụlọ ọbụla gbaghara aghara nyefesacha na onwe n'aka Chineke n'ihi na oke onye ọbụla akwa nwụrụ nwere agbara eji akpara ya ahụ. ahịa mkwụkwa na wigu na-eri mma mma erikwa n'igu Shagama ọdịma hụkwara ọgbago aja anụ oyibo kpọrọ ya chimpanzee ọwa n'ọjọọ o nwere ike igbu gị gbuokwa nwanne gị mana o nwere ndị nọta ahụ yiri ọdịma gbalaganga ọdịma kubogo ọdịma bịamanụ gbalagagbanga ọdịma kubogo n'ihi na ọdịma bụrụ gị elu nwere ike igbu nwanne gị ewurijaja onye ụzọ ya bịama onye ndo ewu ọdịma gbalaganga ọdịma kubogo ọdịma gbalaganga ọdịma kubogo ọdịma gbalaganga ọdịma kubogo. onye ọla nwere nkịta ara zerekwa ya o n'ihi na o nwekwara ike ịdagbu onye nwe ya ọkwa eji aka ọkpara ọgara ihe mee na abara mmadụ hụrụ nwa ọdịma ndị ọbịa ga n'ụzọ gbalaganga ọdịma kubogo n'ihi na ọdịma bụrụ gị elu ụwa nwekwara ike ịbụ nwanne gị ewurijaja onye ụzọ brada ya abịa onye ndu ọdịma gbalaganga ọdịma kubogo ọdịma gbalaganga ọdịma kubogo ọdịma gbalaganga ọdịma kubogo ọdịma gbalaganga ọdịma kubogo. onye ọbụla nwere nwaanyị ọjọọ ọwụ nwaanyị ọbụla lụrụ di ọjọọ zema ya o n'ihi na ọ gbara agba ọdịma chei ọdịma n'ọjọọ onye nwere ọdịma n'ụlọ zere ya o ọdịma kpakwa confusion ajọ enyi bad advisor ọwa ọdịma o obucha mmanụ lee igbo mi geri imeri gị igbo mi ga namana asamu mebiri o ibiri mebiri n'ihu Chineke kere kesara mbara onye adụdụ lamae ma nwanne m ebeziela oruberu lame ma nwanne m oruberu lame ma nwanne ọdịma gbalaganga ọdịma kubogo ọdịma
from Imo State, so I'm feeling you, right? But I know we don't know about some people. We are nyani muri ya ije jawa kala manishia. Chief Honest Ibe Jako, Odubeje Jeze,
mba onye ọma onye ọma ịgagbara kichiri ike ime ọkalale edi one of ezi obodo edi eche na-eche onye ọma barisale Chief Willie Nwamadi ụkwachaka ya abanụ omemmale Steve Eke Amadi Managing Director John Bosco Mama Ozibule onye mejaba Rabbit Nigeria Limited onye ọma Inala Portwe onye mama Dennis Oku Okebuzawa Ikezuru onye mama o Sweet Apple Nigeria Limited Jude Nwoke onye mama Okorobịa Nkọbala International Businessman Ikarako Uwanyeze Abafada ụzọ Beke ala Owerri ikwenye eze Emeka Satule onye omechine mmanụ Obareze mama Okeze SIOB nale n'ala Nkọbale onye omiwe onye mama nwanne m Daizile Akiza n'okpuru onye ọma Dr. Sam onye omenachi mbebole Obareze akpọ onye mkpọrọ nwekwere akọji eme ọkpatazu ọha wa n'ọkọji Obareze akpọmala onye mkpọrọ nwere ego obe